Route 11. Draw. Iwu Iri na otu. ESERESE. A match can be regarded as a draw during an event of the underlisted situations. Enwere ike iwere egwuregwu dịka eserese n'oge ihe omume nke ọnọdụ ndị edepụtara n'okpuru. Number 1. Insufficient materials, that is, limited chess pieces are available on the chessboard to continue the competition. Ihe na-ezughị oke, ya bụ mpempe chess nwere obere dị na bọọdụ chess iji gaa n'ihu asọmpi ahụ. Secondly, when there are threefold repetitions, that is, a black piece and a white piece simultaneously square moves by moving a single piece to and fro in 3 consecutive times. Mgbe e nwere ugboro atọ, ya bụ mpekere ojii na ọ bụ ihe ọcha n'otu oge na-emegharị square site na ịkwaga otu ibe gaa na site na n'usoro ugboro atọ.